anyị jee n'ụlọ Chukwu, n'ụlọ Chineke nna m, n'ụlọ Chukwu. N'afa na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 7 n'oge emume nke Ista. Anyị niile agbakọtakwa n'ọnụ iji welu kene Onyenwe anyị n'obie maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka mgbazili ya, maka nchekwabịa. Ka anyị na-ekene Onyenwe anyị, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị niile, na-ewele atụmatụ anyị nke izu ụka ọfụ n'ụwa nke anyị banyelu, na-erunye n'aka ya, wee na-ayọ ka Chineke jigidesi anyị ike, ka ọ na-echekwaba anyị, na-edu anyị, na-agbazili anyị. Na jamasị n'ụwa n'ụzọ pụrụ iche, anyị na-erunye maka ezumike mkpụrụ obi Aneke Ọgbọmọ, onye na-eme afọ 7 nke ọ rapụrụ ụwa n'ụwa. Ọ bụ nwanne anyị nwaanyị Mary Rose Aneke na-ayọ maka ncheta nwanne anyị nwoke n'ụwa. Anyị na-erutakwazi ụmụnne anyị ndị ọzọ ndị rapụkwazịrị ụwa n'ụwa: Leonard Nwalọzie, Frederick Okeke, Mary Okeke, Martha Okeke, Justina Udegbua, Anthony Okeke, Ifeanyi Nwachukwu na Azodo Njọkụ, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ụmụnne anyị ndị a niile. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche ụmụnne anyị ndị yọkwazịrị ka anyị cheta ha na Ajamasị n'ụwa: Nneka Mmadụ na Kingsley Mba, ndị Chineke zọpụtalụ n'ogbu nke ọnwụ na n'ihe mberede nke okporo ụzọ, onye na-achọkwazị ka akpa afa ya, na-ekene Chineke maka ngọzi ya niile. Anyị na-erunyekwazị masị ya maka Chijioke Ụsọ, onye nke na-emebede, na-ayọ ka Chineke gọzie ya. Anyị nwezila ebumnobi ndị ọzọ niile nke anyị ji gbakọta ọnụ na Ajamasị n'ụwa, ka anyị natazi ya n'isi a na-arụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
onye nwe anyị nna dị obiọma, biko were ebere nara ekpere anyị, ebe anyị kwere na onye nzọpụta nke ụwa binyere gị na ebube eze gị. Biko mekwa ka anyị ghọta na ọ nọnyere anyị mgbe niile ruo na ngwụcha nke ụwa, dịka o siri kwa anyị na nkwa. Anyị yọrọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụ nke mbụ, ihe ọgụ ewetara n'ọrụ ndị ozi. Isiokwu: ha niile ji otu obi nọgidesie ike n'ekpere. Mgbe ahụ ụmụazị iri na otu ahụ siri n'ugwu a na-akpọ Olivet nke dị Jerusalem nso laghachi na Jerusalem ije otu ụbọchị. Mgbe ha batara n'obodo, ha wee rigo n'ime ụlọ ahụ dị n'ụlọ elu ebe ha na-anọ. Ụmụazụ ndị a bụ Pita na Jọn, James na Andrew, Philip na Thomas, Bartholomew na Matthew, James nwa Alphaeus na Simon onye Zelot na Judas nwa James. Ndị a niile ji otu obi nọgidesie ike n'ekpere, ha na ndị inyom ụfọdụ na Mary nne Jesu na ndị ikwu na ibe ya. Okwu nke ose bụrụ abụ ọma na azịza. Ihe unu ga-aza bụ: ekwere m na aga m ahụ ihe ọma nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. Onye nwe anyị bụ ihe na nzọpụta m, onye ka m ga-atụ egwu? Na onye nwe anyị ka m na-agbaga ọsọ ndụ, kedu onye m ga-asọ anya? Azịza: so otu ihe ka m na-arịọ onye nwe anyị, sọ ihe a ka m na-achọ, ka m biri n'ụlọ onye nwe anyị ụbọchị ndụ m niile, ka m mara ịdị mma nke onye nwe anyị, bịakwa hụ ụlọ nsọ ya. Azịza: onye nwe anyị, nụrụ ụda olu m na-akpọ gị, mere m amara, za m oku. Obi m na-ekwu maka gị, eji m anya na-achọ gị. Azịza: ihe ọgụ nke abụọ, ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere. Isiokwu: ngọzi dịrị unu ma ọ bụrụ na a na-atụ unu ụta n'ihi Kristi. Kama ṅụrịa na ọṅụ na unu sokọta oke n'ahụhụ Kristi, ka unu wee jupụta n'ọṅụ mgbe a ga-ekpughe ebube Kristi. Ngọzi dịrị unu ma ọ bụrụ na a na-atụ unu ụta n'ihi Kristi, n'ihi na nke a na-egosi na mmụọ nke ebube ahụ bụ mmụọ nke Chineke na-anọgide n'ime unu. Unu ekwela ka a taa onye ọbụla n'ime unu ahụhụ dịka ogbu mmadụ, ma ọ bụ onye ohi, ma ọ bụ onye omenjọ, ma ọ bụ dịka onye na-etinye anya n'ihe na-agbasaghị ya. Ma ọ bụrụ na onye ọbụla n'ime unu na-ahụ ahụhụ n'ihi na ọ bụ onye otu Kristi, ka ihere ghara ime ya. Kama ya nye Chineke otuto na akpọrọ ya onye otu Kristi. Okwu nke ose bụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Onye nwe anyị kwuru sị, agaghị m ahapụ unu n'ọnọdụ enwe nne enwe nna, aga m alọghachikwute unu, mgbe ahụ obi unu ga-aṅụrị ọṅụ. Haleluya.
Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Mgbe Jesu kwụsịrị ihe ndị a, o leliri anya n'eluigwe were sị, Nna, oge eruela, nye nwa gị otito, ka nwa gị were nye gị otito, n'ihi na ị nyere ya ike n'ebe mmadụ niile, o wee nye ndị niile i tinyere ya n'aka ndụ ebighị ebi. Nna, nke a bụ ndụ ebighị ebi ahụ, ka ha wee mara gị, onye naanị gị bụ ezi Chineke, marakwa onye ahụ i zitere bụ Kristi. Enyere m gị otito n'elu ụwa, arụzuela m ọrụ ahụ i nyere m ka m rụọ, ma ugbu a, Nna, nye m otito n'ihu gị, nye m ụdị otito ahụ m nwere n'ebe ị nọ tupu eke ụwa. Emeela m ka mmadụ ndị i siri n'ụwa kpọnye m mara onye bụ. Ha bụ ndị nke gị, i wee were ha nye m. Ha debere okwu gị. Ugbu a, ha amarala na ihe niile i nyere m si n'aka gị bịa. Eziela m ha ozi niile i ziri m ka m zie ha, ma ha onwe ha wee nara ozi ahụ, marakwa n'eziokwu na-esi m n'ebe ị nọ bịa, kwerekwa na gị zitere m. Ana m ekpere ha ekpere, ọ bụghị ụwa ka m na-ekpere ekpere, kama ana m ekpere ha ekpere maka ndị a i nyere m, n'ihi na ha bụ ndị nke gị. Ihe niile m nwe bụ nke gị, n'ihi ihe niile i nwere bụkwa nke m. Ana m enyekwa gị otito site n'aka ha. Ugbu a, ana m alaghachikwute gị, anọghịkwa m n'ụwa ọzọ, ma ha onwe ha ka nọ n'ụwa. Nna dị nsọ, debe ha nke ọma site n'ike nke aha gị bụ ndị ahụ nke i nyere m, ka ha wee bụrụ otu dịka anyị onwe anyị si bụrụ otu. Oziọma nke Osebuwa. Ụmụnne m na Kristi, otodrinu Jesu na ndụ ebe amen. Onye jisi ike ụwa na eze, onye gbakọtaghị alụ nwanne ya enyere ya aka. Tata bụ ụka nke 7 n'oge emume nke Ista. Tata bụkwazi ụka nke ikpeazụ n'oge emume nke Ista. Abanyezi ụka ọzọ, anyị enwee Pentikọst. Anyị mesara Pentikọst. Ọ bụkwa na unu chetalụ, unu ga-echeta na mkpụrụ ụbọchị one ma one gara aga na anyị nwere nrago n'eluigwe nke dị nwe anyị Jesu Kristi. Ya bụ anyị mechara anya bụ Pentikọst,
ama na mmemme Ista niile agwụgo, anyị emezie gịnị? Anyị abanyezie n'oge nkịtị nke ụka, ordinary time of the year. Ya bụ abanyezie n'oge nkịtị nke ụka ahụ, gịnị ga-eme? Akwa niile echenjie. Anyị akwụsị iyi akwa ọcha, anyị ebidozie ibezie akwa green, akwa ahịhịa ndụ, akwa ahịhịa ndụ. N'ọmalịcha ihe ọgụ agụgasịla anyị tata, ihe anyị nwere ike iwetagasị na ha niile erika, mana ị nwere ike ine ya anya, ị nwere ike ịfụkwa mkpa ikpe ekpele dị, mana enwekwa etu ọzọ ga-abịa isi ne ya anya, efu ihe bụ mgbanwe, the power in change. The power in change. Kedu ihe o ji wee bụrụ the power in change? Unu n'anya na Thursday anyị mere ascension. Ascension ahụ bụ the first time ụmụazụ Jesu na-achị nọ without Jesus Christ. N'anya ha na-abụ ka ha nọ ọragoro n'eluigwe. It was a change in their lives. It was a very big difference in their lives. And then anekwa anyị fụ na izu ụka na-abịanụ anyị ga-eme Pentecost. Anyị ga-afụkwazi nnukwu mgbanwe dị omimi n'ime ha, mgbe mmụọ nke Chineke chakwasara ha dị ka ọkụ, and they started speaking in tongues. Ha bido sụba n'ire, and they were so emboldened by the power of the Holy Spirit. And so the power of change. Ọbịa bebe anyị ga-alụtụ aka mgbanwe. Mgbanwe siri ike na ndụ mmadụ. Mgbe ụfọdụ mgbanwe adịghị ekwe ụfọdụ aghọta, mana mgbanwe ga-adịrịrị na ndụ mmadụ. Enwero ka anyị ga-esi wee nọdụ na ọ bụ na anyị enwero mgbanwe na ndụ anyị. Icheta mgbe nne mụrụ gị, ị ka bụ nwatakịrị, isi etu ahụ gbanwegide, mechaa bụrụ onye na-eto eto na young adult. Isigo na young adult bụrụ onye nụrụ di, isigo na onye nụrụ di bụrụ onye mụtara ụmụ, isigo na onye mụtara ụmụ bụrụ onye megolo okenye, isigo na onye megolo okenye. A na-ekwuzi okwu n'obodo, ajụọ kedu ndị bụ ihe, kedu ndị bụ ndị okenye akpọ gị. Then if you look back, mgbe ị ka pelu mpe, mgbe ụfọdụ ị ga na-ajụ onwe gị, ọ gị nwa ka ha na-ekwu maka ya? Yes, there was a very big change in your life. Achọkwa m ka anyị chetakwa the first time ị pụrụ na be nne na nna gị as a young man, as a young woman. Kedu etu ọ dị gị? Because that was the first change. Echetara m mgbe m banyelu class 1 na junior seminary. Mgbe a bụ the first time m na-apụ n'ụlọ. Anyị wee jebe akwụkwọ na seminary. Anyị anọrọ ihe dị ka ọnwa 3. Mgbe ahụ mmiri adịbere ọsọ, anyị na-echu mmiri a na-akpọ ụlasị n'ụkpọ. Anyị ejezie echute mmiri. Anyị amara ihe ụmụ akwụkwọ na ndị obodo na-ese. Ndị obodo wee je kpasuo aṅụ na-agba agba. Aṅụ wee chụgharịba onye ọbụla. That was the first time m na-afụ aṅụ in my life. The only aṅụ mma was mosquito. I never knew na enwere ihe dị ka bee in my whole wide life. So mgbe m fụrụ ya bụ nnukwu aṅụ ahụ, I thought it was a joke. Anyị na-egwukọ n'egwu na-ekuru mmiri until the invention of the bees, that by the time you knew it, about 50 of them was in your naked body. And na chetakwa na mgbe m na-ekwu, I was only 11, 12. So na ije na mmiri obodo ahụ ije kute mmiri, anyị na-eyi mbenukwu a na-akpọ nwafọ 7 color. So eyilie so that inwe ike wụcha arụ ikuluzie mmiri kugotaba na seminary. Ya bụ na aka m mbe n'ukwu, anwụ wee zuo m arụ niile, nche egbe egwu. But by the time I knew it, I saw that I was getting weak every second. So I had to start running. Zobazi onwe m nke abụrụzi na mama ese gị gbaba ma ọ daji ise gị gbaba. You on your own right now.
So every decision you are making belongs to you. And what about also? Abagidezia mabata no bende mmadụ ha kpọchisi ụzọ wee na-atụpụsị m the stings of the bees. Then by the time I knew it, I had to leave because na nwa ka na-efegharị, and for me it was very ọbụrụ ezigbo ihe nọ still ebe nwa ahụ nọ. So I was able to manage to climb the hills when I chatted back to the seminary. It was when in the seminary we started fainting because of the stings of the bees. That was the first time when I was in a hospital without my mom. For me, it was the Amoromi Hempwale Abo, Ago, Oya, Arwoko. It was the height of change that made me become a man by the time, even without knowing. That was the first time doctor Nabam injection without my mom holding my legs. Now Yogi Biko get relaxed before injection. That was the first time. And I saw that I could hold the bed on my own for doctor. And then I was able to survive that 4 days. And that 4 days made me understand that I could change from being a boy to become a man. Yes, sometimes change can be very rough, but change can teach you a lesson. Change can get you to the next level of your life. Change can build you up. Ụfọdụ ụmụ nwaanyị kwụ, anyị ga-echetakwa onwe anyị, ụfọdụ n'ime anyị ị na-azabu maybe Antonia Okeke. Ozugbo asị gị na mmadụ abịago kwụọ aka. And Okeke ahụ change ekpa bụrụzi Antonio Okoye. And ebe ọ na ịgafeta inwe ike ịgafeta mmadụ kpọọ Antonio Okoye, you may even forget yourself. Because you have not acclimatized yourself with the change. But gradually, you will begin to understand that there is a change from former Antonia to a new Antonia. Change is part of human life. Change can break you. Change can make you. But not depend is let to give us a hand on your change. It to give us a process and your change. Behavior determine the impact of it on your human person. How do we got here from the positive? Think around it from the positive. It builds you up. It toughens you. It gets you to the next level. Manobu got here as something that has come to destroy you. It is weak. It is lost. It is depressed. And you get down. There is change always. But depending on it you see got here, it you see process here, it you see handle here. Ngwakaine ni hogu nkembo. Abia ni hogu nkembo egosi anye. Umazu Jesu lost their master for the first time. That they were so energized in the presence of Jesus. And when they heard water, and that's why when they say, show us the Father, when they say, show us the way, they didn't even understand who Jesus was until the day of ascension. Nanya hanabo, Jesus nago nenigwe. Kedu onye ha ga-ajụ ajụjụ enwerozi. Onye ka ha ga-agbakwuru enwerozi. Ebili mmiri tụgharịbazia, kedu onye ha ga-akpọte n'ụla? Nobody. They are on their own. That was when they learned to stand strong and tall. Gịnị ka ha mere? They went back. They stayed together to encourage each other. And they prayed together. Abịakwa n'ihe ọgụ nke abụọ, alụtụla anyị aka sị na ọ bụrụ na a na-ata gị afụfụ maka na izuru ori, maka na ịgbara ama, maka na ị na-eme ihe ọjọọ, ọ bụrụ maka Jesu ka ị na-eme ya. Ọ sị, mana ọ bụrụ na a na-ata gị afụfụ
na-enwe nnukwu mgbanwe n'ime gị for the sake of Christ. Ọ sị gị be happy. Gaa nọ na uru, be happy, maka na ihe ọma si n'aka Chineke abịa n'ozi ọma egosizi anyị di nwana anyị Jesu Kristi ebe ọ ligoro ikpe ekpele, o wee nekata ụmụazụ ya wee malụ what is going to face them, the change that will be in their lives. O wee setịpụ aka yọba nna sị, nna na-eke na ụmụntakịrị ndị a niile arapụkwana ha, ọkwụnụ gị nwanyere m ha, gị nwa ji aka gị wee ghọta ha, chekwaba ha. In the time of change, what do you have? Prayers. Ugboro one ka ị kpọgoro ụmụntakịrị gị dịka di nwana Jesu Kristi wee kpọọ, maka na Jesu na-akwado na gị n'igwe, and he knew that these children will be depressed. He knew that these kids will see a change that has never existed in their lives. Gịnị ka o mere? Ọ kpọkọta ha niile, tụkwasị ekpere n'isi ha n'ofu n'ofu, kpechaa ekpere wee dụọ ha ọdụ. Ugboro one ka ị kpọkọtagoro ụmụ gị niile in this atmosphere, sị abịanụ nọdụ ana ka mkpelu na ekpere, because I know no experience is something you have never seen before. I know no experience the kind of relationship you have never seen before. I know no experience the kind of studies you have never seen before. I know no experience the kind of hiding from your friends that you have never tested before. Come, let me pray and fortify each and every one of you. There is always a change in our lives. And if we are not conscious of change, the change overtakes us. But if we are conscious and fortify ourselves, we find a meaning out of that change. So much has changed in our lives of today. Relationships have changed. Before now, there are so many husbands and wives that don't stay more than 24 hours in a week. Manakita onye ọbụla bụ ọrịa wee nataba n'ụlọ. Nwoke na-alụ nwunye ya na-alụ. That sometimes we virtually see each other almost the whole hour of the week. It's a big change. How do you handle that change? Around you, so many of them are not going to school. They are as a family, clustered together. They are all around you now. How do you handle that change? Is it depressing to you? Because something that you're able to handle, just like Jesus Christ was able to handle. And we could change in the way we talk. You stay far off. You have to be 6 feet apart from each other. And the way we greet is so different. It's either you use your elbow to greet your brother. And I want to do it twice a day, one day, my wife. Can I twice a day? And in a bioma, Makana never to Tanobi. Manaketa, Yabunukum Banwe, separate to go each other. Even Otutunde Mado na Holo, Onyene Japan, just very few people, because a Maron Konyebu, even no Noka, is a very big change. How do we handle it? I don't know what even a change Abanyakuru, Diko Wateku peace, because of Bodonina and Anwog. Adakozakokogo. The war has ended because the main war has come. Onyobona Basago. And what's every flan out of bomb? It can know South Korea. It can know Syria. It can know Boko Haram. And what was in Kamana and Ozeano? Oboda Delugo Joe, which is a change. Corporations have changed. Wall Street went down. Shares gone down. Everything down. Church closed.
is a big change. How do you handle change? Now, the word of God today is for us to be courageous in the midst of change. The Bible said, the Spirit of God is upon me. The Spirit of God is upon me. The Spirit gives you courage. And it is this courage that you can use in the midst of change. Be courageous. Don't let this change intimidate you. Rather, stand tall like Jesus Christ. Stand tall like the disciples in the midst of change. Also, ekwekwazina ka ịdị very weak. Don't let weakness of body and weakness of soul overtake you. Do not be weak. Do not be weak. No matter the situation you're finding yourself. Also, I'm going out of job. Do not be weak. Also, I'm going to I know it's so difficult. But the day your inner spirit is weak, that is the day you fail. Do not be weak. The Bible said, even if we walk in the valley of darkness, we shall fear no evil. Because the Lord is there with his staff and with his cloak, and with that he protects us. The power in change. Do not be weak. And my dear brothers and sisters, there can be good out of evil, depending on the way you make it, depending on the way you process it. Don't let this change be a negative for you. Rather, let this change be a positive and a step forward for you. In Jesus' name we pray. Amen. Ekwe m n'otu Chineke na-ajụ ike niile, onye meri na ihe niile a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya mụ, eme ihe eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu. Ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka ndị Chukwu. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdụ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ, ụmụnne m na Kristi, ka anyị runye masị n'ụzọ pụrụ iche maka nna anyị bụ Pope Francis, Bishọp anyị bụ Nicholas, ndị ụkọchukwu anyị niile, ndị na-eje ozi n'ụlọ nsọ nke Chineke,
ndị brothers ndị sisters na ndị ọzọ niile na-alụ ọrụ, the holy readers, ndị kwaya na ndị ọbụla na-alụ ọrụ n'ụlọ nsọ nke Chineke, ka Chineke onye fụrụ anyị n'anya na-echekwaba ha, na-agọzi ha, na-agbazili ha. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpekwazie ekpere maka all the first responders, ndị na-elekọta ndị nyanya niile, ma ndị doctors, ndị nurses, all the health caregivers. Ka Chineke onye fụrụ anyị n'anya nọnyere ụmụnne anyị ndị a niile, gbaa ha ume ma zọpụta ha na ya bụ nyanya. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị nọ na nyanya ugbu a, ya na ndị niile rapụgoro ụwa n'ụwa, ọkacha ndị anyị chetakwazi na Jamasị n'ụwa. Ka Chineke onye fụrụ anyị n'anya mee ka ndị nọ na nyanya were onwe ha, mekwazi ka ndị nwụrụ anwụ zuru ike na ndokwa. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpekwazi ekpere maka ndị ụka anyị niile, ndị Igbo niile, ndị ụka anyị niile, ndị St. Fortunata, ndị ụka anyị ndị St. Clement Pope, ndị ụka anyị ndị na-akakwazi na St. Paul's, ndị na-aka na St. Benedict, St. Bonaventure, na ebe ma ebe ndị Igbo na-aka ụka, na ebe ma ebe ndị Igbo nọ. Ka Chineke chekwaba anyị niile. Anyị na-erinyekwazi obodo anyị bụ Naijiria na ụmụnna anyị niile ndị n'ebe ahụ. Anyị na-erinye ha niile n'aka Chineke, na ka Chineke onye fụrụ anyị n'anya chekwabala anyị ụmụnna anyị ndị a niile. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na Jamasị n'ụwa, ka natazie isi ala rụnye elu Chineke ebumnobi ndị ahụ niile. Ihe ndị a niile ka anyị ọma kwe na ị ga-emere anyị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị, biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site n'aja nke dị asọ ofufe nsọ anyị na-efe gị. Mee ka anyị bata otuto nke gị iwe. Anyị yọrọ ka site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye nụrụ o kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi
na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ụwa, ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe ejiri chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido ihe ndị a nsọ site rụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara. O were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ọnọrọ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihu nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omi nke okwu anyị na-eme ugbu a, a na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, ka otu dịrị afa gị, ka ọchịchị gị dị, ka eme uche gị n'ụwa nke esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbara anyị mmehie anyị dịka anyị si gbara ndị mehiere anyị. Ekwela anyị ka anyị kwee na nranye, ma zọpụta anyị n'ajọ ife anyị. Zọpụta anyị, anyị na-arịọ gị, sebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke nka na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo.
nke Kristi. Nwa atụrụ nke Chukwu, ụmụnne m na Kristi, na-enu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. An act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot at this moment receive you sacramentally, come at least spiritually into my heart. I embrace you as if you were already there, and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen. Jizọs aha kachasị ebube, bido n'ugwu ruo na ndịda. Ka anyị yọọ ayịyọ. Chineke onye nzọpụta anyị, chee ntị nụrụ arịrịọ anyị. Biko were ihe omimi nke kacha nso mee ka nzukọ gị gazuru ụwa niile, nke bụ ahụ Kristi, nwee ntụkwasị obi inweta otu ebube ahụ etubere Kristi onye bụ isi anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Ụmụnne m na Kristi otodunu Jesu na ndụ ebe amen. Enwere nnukwu ozi Diocese Brooklyn zili ndị ụkọchukwu niile nọ na Diocese of Brooklyn. Nke mbụ bụ na a na-abanye na phase 1 nke mmepe ụlọ ụka. O wee bụrụ na bido n'ụka na-abịanụ ga-abụ 26th May. Ọ bido na 26th May, not ụka na-abịanụ, 26th May. A ga-ebidozi na-emepe ụlọ ụka na different churches between Brooklyn and Queens. Nwegasịrị time ha chọrọ iji wee na-emepe, like na chọọchị nke m ga na-ebido na 10 mechie na 2 o'clock. Mana parish anyị n'ụwa bụ St. Fortunata a ga na-emepe ụlọ ụka na 8 o'clock mechie na 9 o'clock. Ya bụ ndị ebe a tekwuru aka inwe ike eju around the area ibi ka iwe nwee ike na-enwe private devotion. Ụfọdụ etego hapụ na church, you come around, feel the impact of the church, nwee ike experience the Jesus in the Blessed Sacrament.
ọzọ dị ka nwanne na nnukwu ntụziaka bishọp anyị nyere ndị ụkọchukwu niile asịkwazi na wedin bidozie oge nụnwa gaba a ga na-enwezi agbamakwụkwọ maka ndị chọrọ ịgba akwụkwọ, mana ọ mana akarị mmadụ 10 ịnọkọta ọnụ n'ụlọ ụka. Ọzọ bụkwazi enwekwazi onye ọya, onye nọ na nyanya, ịgwa ụkọchukwu nọ gị nso, ụkọchukwu ahụ bịa tee onye nyanya ahụ ude. Akọwakwuru ndị ụkọchukwu etu anyị ga-esi wee na-eme. Onye chọkwana ije nkwupụta, onye ọbụla chọrọ ije nkwupụta, inweziri ike ịkpọ parish, ada parish anyị nụnwa maọbụ ebe ọbụla dị gị nso, inwe ike jee nkwupụta. Enyekwaziri ndị ụkọchukwu guidelines etu a ga-esi wee na-eme nkwupụta. Ya bụ na this stage 1 a na-enye anyị nnukwu ohere to gradually come back. I know it's a very big change, but we can make the best out of it. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-aba n'omisa gwụsigo.